Otu a kwụbara aka m ọtọ na-aga ife na-agara m ama na ndị asịrị ya na-asịrị asịbugo onwe ha ndị ya na-ekwu ya na-ekwu anyị na-agwa nwunye m anyị emeba gbasatara ike dị n'obi ife anyị kwukwara maka nwunye mee m cheta ya ife nchọpụ ịgwa gị chefuo ike m ike dị n'obi ike dị n'obi ugboro one ka m kpọọ ya ọkwa maka okwu a ikwu gbasara nwunye nkịta ka m ji wee cheta maka asị bụ m nọọ eme ka mụ na ịka ịkpa mana ife anyị nọ na-akpa n'ime ụlọ mezi m ji wee chefuo ike dị n'obi kedu ife o ji wee bụrụ amụsụ na-efie n'efifie efie n'ụtụtụ efie n'abalị bụ onye ịnụ si na ịnụ nwaanyị ike dị n'obi nekwa na nwaanyị a bụ onye na-ekulu aja nnukwute aja ekunye n'ukwu ndị ilo gị ịyafe anọkwa ebe a nwaanyị ewee were nsị na aja wee gwọgbuo ị nwụrụ chelụ ka m gwa gị ịfụkwara ife dị ngwu na-ara akọkwa ya nsị ngwu na ọ na-ava aka ọgụ nsị pụta ijuchara ngwu nsị ana abụ m ngwu mmadụ ya eme nwere ife mmadụ ya wee emeta m ikuku na mmadụ ada ejide nwe ya n'aka ijide ikuku na onye sị na ya ejide nwe ikuku na abụ m ikuku o nwere ife mmadụ ya emeta m rapụ ndị a bụ obere okwu ike m eziokwu na ikuku ama n'ọnya mana ikuku na-amazikwa ọnya kịta o ma ikuku amara otu o si wee fe ejie ya kpechikọ ọ bụrụ ikuku nke m ya ihe na-agwa gị ihe ahụ chụpụ ajọ mmụọ ibulu wee dobe n'akụkụ chụpụ ya ka ihe wee gara gị n'ihu ike dị n'obi elu ma gị na Adaure kpọbata ya n'ụlọ nọ idobere ya n'ihu rapụ Adaure abụkwakwa n'okwu ekwuchara ekwuche rapịa tupu eme m ife enwego m plan maka ya Adaure ọkwa ndobe Adaure ebe ọ nọ rapịa ulo mgbe Adaure anata mana kịta enwere ebe anya ndugodo ọ bụrụ ebe a ife na mee ka anya ndugodo ebe anya ndeve na ịfụkwara oche igwe obodo onụnwa ịfụkwara okpu igwe obodo onụnwa ma ekpughe n'isi ma ekpughe ya n'isi o nweghị ife a na-ekwu onwe ọ ka akakatara ka ọ baa m ntị ike dị n'obi mmadụ na-akara kwube okpu igwe a ya abanata m isi na gbanchi agwago mva ichigwe ike m onye si na ya rechi igwe obodo a ọ ya ebugo ụzọ na kpụrụ na nkịtị fa na-anakpụkwanụ onwe ndị ya bụ elo si echukwu apịa afa pinyu afa ichigwe nwanne m malụ ka ọ ya adị njiri afọ igwe m kpụrụ okpu igwe m gaba ada nna abịakwụrụ nna zigo na akụpe na ndụ lọlụ na ọdụ ya agbaju aka anya wee na-azọ ije wee na-azọ igbo eze nzọnya erugherie m sọks ma mma na-agbakwana ya emesịasị mfa na ife avụ ife na ọfụ izu ka eme onye ọcha bịa sụọrụ m oyibo onye igbo bịa sụọrụ m mmanụ na igwe gburugburu kedu ka esi ama na igbo anụ a na-agba egbe ị na-ata chingom ofu onye ndị mmụọ na-agba egbe fa na-agba ọsọ si ike mmadụ bịa jebe onne m ka m gbalụ jebelu ka njefu ndị ụlọ kwanụ ngwanụ ka o mesịa ada na ọ ga-eze nke ị na-alụkwa maka ọdịdị n'anya ị na-enwe ike dị n'obi ọkwa n'eziokwu n'ọkwa n'ụbọchị a mbịa chọta ya ka nwunye wee kọgide m ọnụ niile nọ n'ụwa o nwere ife ọ na-akọfọrọ tupu m mejisi ka nzọpụ ọkpa ka nnabanụ na m afụgo na ya bụ ekene agafego nku aka nwunye wee tụtụrụ mmiri ose lachanye m na-arụ zụa tupu na-asị ololo nwunye wee kpolu m n'ọkpa gidigba wee gbuo m jebe ejebe adị mma naba adị mma wee sikwe n'ọnwụ wee dị na n'ilo wee chee na ya bata ngwe nọdụ dị a anwụ wee maa m mmiri izu okwute m ife niile na-eme mmadụ n'ụwa megbado m mana ị natara nwunye ntị ife anụ iwe na ajị ya ka mkpụrụ ịmara
ndị be anyị ara amụ na onye dị ara amụ agidi maka mma nna odroshọ na arụ ọdịzikwa gị wetibe ọ dịrọ m ka na-eli m ọgwụ afọ ka m asị nụ gị nwunye m na-amara ike na-adịrọ ịma ife m evu na wowowowowo ọnụ ka o ji nkịta ka ọ bụ mbọsị ọ bịara na ime ihe akpatakwa n'isi tinye ebe nwa ma were ọkpọ kegbunye onye anya mbọsị ọ bịara na ime dọta ya bụrụ ụzọ dọ ọnya ịdọra anya ebe nwa ọyọba ka mmanụ aṅụ ọkwa ma ọ bụ na meriri agwụ afọ ihe aṅụzi na ọgwụ afọ ya na-aṅụ ọgwụ afọ mbọsị agbara gị aja ngwa jebe onne emechaa chọọ m ka mma ma mmesi wee weta ọgwụ ọnụnọ ka nziji ụmụaka ewetara fa owu megbo nwunye m nke ịba nwanne nwaanyị ọgụ ya adịkwanụme o megbuye nke ebi ọgụ adanne ka ọ bara ọgụ ma fa gwara m ya dịba nchechagwara ife dị mgbe ụna ndị ara alụtakwa n'ife a ndị ara alụtakwa n'ife ya n'ụwa n'ịgba mgba hei ndị wọkụmanụ a nekwanụ gbamgbam si na fa a ga-esi otu a tinye ilu gbamgbam aha ngizikwa nke ọnụ ụzọ afọ ya gbuo onye ọ dị mma nlue ka mma m ife ma agwa fọma ka edozie ife a mebiri